Nigeria onye togi obodo na nke anyị agbụrụ na asụsụ pụrụ dị iche na ụmụnne ka anyị guzoro. Nigeria niile ji obi ha efe ala nna anyị nwere onwe ya. Ọkọlọtọ anyị ga-abụ ihe atụ n'eziokwu na ikpe ọma ga-achị. N'udo na ya nwere nsọpụrụ gị aka anyị gụrụ kwuru. Inyefe n'aka ụmụ anyị ọkọlọtọ enweghị ntụpọ. Chineke onye okike nye anyị otu arịrịọ anyị, nyere anyị aka iwu obodo ebe a kpagbughị onye ọbụla, ma jiri udo na ịba ụba were gọzie Nigeria. Let us sing the English version now. Nigeria, we hail thee, our own dear native land. Though tribe and tongue may differ, in brotherhood we stand. Nigerians all are proud to serve our sovereign motherland. Our flag shall be a symbol that truth and justice reign. In peace or battle or not, and this we count as gain. To hand unto our children a banner without stain, who God of all creation grant these our one request. Have also built a nation where no man is oppressed, and so with peace and plenty Nigeria may be blessed. Chukwu gọzie Nigeria. God bless Nigeria.